Okotorigba packaging na fake life aghọgokwanụrụ anyị way of life n'ụwa anyị nọ n'ime ya kịta. Eche m na asị na ọ bụ etu aka ha nwunye ngwere ka ọ na-akwọta uhie ọ na-ete aka tie ọkpọ n'isi, mana otu abụọzikwa n'ezie. A sịkwa m na ọ dị njọ o, mana ihe m chọrọ ikwu bụ na onye chaa ka ose ya fụkwa ka ose. Ehenụ, maka na onye kwere ka ọha asịrị alaa. Onye buni onwe ya elu elewenu ya anya ime ihe ndị nọ n'elu na-eme. Mmadụ ibugo onwe ya n'ogo na-erubeghị na-ebute nnukwu ọgba aghara n'ụwa anyị nọ n'ime ya taa. Ụdị agwa dị etu a dị na nwoke ma dịkwa na nwaanyị. Ọ bụ ikpere ala ka nwa ewu ji aṅụ nne ya ara, mana otu abụọzikwa n'ezie n'ebe ụmụ nwaanyị ọgbara ọhụrụ anọ. A sị na onye wetuo onwe ya ala o nweta ndị ga-enyere ya aka, mana ihe na-agbazi kịta bụ na onye wego onwe ya elu o nweta enyemaka. Nsị ma ya ga-ahapụzi omenala wee mebe omenelu. Achọrọ m ka ị mata na ọ bụghịkwa nwa dibịa ịgba ngada wee gbuo ọkụkọ bụ isiokwu, kama na ọ bụzikwa ịnụ ihe ndị ụmụ mmụọ na-ekwu. Nke a pụtara na ọ bụghịkwa mmadụ iwego onwe ya elu bụ ebe o biri, kama na ọ bụ ma ị ga-emenwukwa ihe ndị nọ n'elu na-eme. Ọ kakwa mma mmadụ isi n'ala wee rigo elu karịa isi n'elu wee datuo ala, maka na onye buru chi ya ụzọ ọ gbagbuo onwe ya n'ọsọ. Onye na-ekwughị ka ọha ebufee ya ama be nne ya, maka na okoro erughị eru gwara ọgọdọ, ikuku bịa ọ bụrụ ya ọ bụrụ ọgọdọ ya. Ikwere ka ịha nkwere ka m ha, ụwa ga-aka mma. Ya bụrụ na ozi a metụrụ gị n'obi, binyere m aka ịhụnanya, tinye ozi na ngalaba ozi ma kesaa ozi a. Sonyebere Adaọlaedo TV. Dịka ị na-eme nke a, ihe ọma ga na-agba mgbọrọgwụ n'ime ndụ gị. Ya gazie.